Ake Bogar Bongo chapter 3 verse 1. Onye ọla mejie ndị emejie n'ihi na lili enwe window. Ashimanga tila yebele bela abana omeni je mekwa kere ya mao anje lowa anya bia ojakwere tila yebele bela abana omeni je mekwa kere ya mao anje lowa anya bia Makeluwa anabia rolije ashime kelende ma Makeluwa boga bia duola Akaka baby Makeluwa anabia rolije ashime kelende ma Makeluwa boga bia duola Akutana shirabachana umbo amara Chineke ga-ekwe iyeremem inone chewuru Chineke gbaka kurako Akutana shirabachana umbo amara Chineke ga-ekwe iyeremem Dekum nebuke mabubu elenda huru baga sanyi undebu Firewood stand coal affected ya unko wabrio yado elenda huru baga sanyi undebu Anyi guchadoma ndemma na guware mao Anyi guchadoma ndemma na guware mao Bogar Bongo wonyebu Ashimanga Ashime wote kwanu Chineke anya no n'elu we mega nene Ewote o Chineke gbaka kuraku deje kuola kusinwa Ekwa Anyi were ndidi chemobere na nna Jesu wonye obere Oge nyai ndidi nyai gracia anya ndo obere Anyi were ndidi beme na Chukwu na nna Jesu wonye obere Oge nyai ndidi nyai gracia anya ndo obere Anyi were ndidi chemobere na Chineke pati okwanshi na aja pati okpokoroko ino okpokoro kpari Chineke owo Anyi were ndidi chemobere pikonkom Oge nyai ndidi nyai gracia anya ndo obere Chai Chineke le ante maria parela geluwa eluwe na ala yiro desa nweka ya oli mero wai je kwogwego ina lili enwe nwa to henda to aduwe alili enwe pa wi ya do aduwe nwanya o ona uzo o ndeke nwere ukwu anaghị ije o ashimanga ndeke nwere aka anakwagheri ihe o Mashimoka jemobere Bemana Chineke kere gị n'elu ụwa o aya kacha mma o aya nwanyi o au Chukwu kere anyị o afụ henda trado enwechi nwowu o ka anyị jemobere na nna Jesu onye obere oge anyị ndidi anyị gracia anya ndo Bemara Chineke anyị were Bemara Chineke inoluwa winjire oge anyị ndidi anyị gracia anya ndo obere Onye ọbụla onye obere anya na-eshirila ike o Onye ọbụla onye obere ke ya kacha mma o ke ya kacha mma o Onye ọbụla ọyọrọ Chukwu o Onye ọbụla ọyọrọ Chikere anyị n'elu ụwa ọ gaghị ha nye Chemakwa obere ka ụmụnne ji chemakwa obere ewetu Chineke kere ụwa anyị gba aka o Chukwu nna gị nwanyị o agị nwe ihe niile kere eke n'elu ụwa agị nwanyị o agị kere igwe kele ụwa anyị nọ n'ime ya mana ndị lelu uwe mekasịala ha elu ụwa ụjọ abịa anya ayịya ka anyị na ya o gbalọla ndị enu elu ụwa ihe siri ike o chemakwa obere ka ndị n'ụwa chemakwa obere o achike ndị n'elu ụwa o
ala ya nwanyi o anyị were ndidi chemobere na nna Jesu onye obere sekpuru ala yọma Chineke anyị gracia anya Ndi Opere yọma Chineke kere ụwa chemobere na nna Jesu onye obere Clement asị ka Chimesi Mpọta ya rịpara gị mma ije kpere mani onye obere anyị ije kpe semesi onye obere anyị Sapi Chimesiri Mande Cherubini onye obere Onye na South Mande Sabati onye obere anyị Mande the number one of women Data Ministry onye obere anyị The next level onye obere anyị ije kpe Mountain of Fire onye obere anyị Ụtụ agba igwe onye wilderness Ụtụ agba igwe one of Owerri Chayo Mande Synagogue onye obere anyị ije kpe Mountain of Fire onye obere anyị Honorable Clinton Winners Chapel onye obere anyị onye Press Center onye obere anyị Alama jijiji of Owerri onye Apostolic onye obere anyị Anụ Ndi Opere anyị onye Methodist onye obere anyị Barrister Mande Christ Army onye obere anyị Ambassador Clean and Green Mande Christ Embassy ụbọchị n'aka ya agba Salvation Ministry onye obere anyị Anụ Ndi Opere anyị onye Victory Church onye obere anyị onye Fire for Fire onye obere anyị onye Water for Water onye obere anyị Chijoke onye Holy onye obere anyị Ọchaha Church onye Hallelujah onye obere anyị Tima Ozana onye obere anyị Bogar Bongo onye church onye obere anyị Abụ m onye Mountain of Fire onye obere anyị Ọwaha Church anyị onye Catholic onye obere anyị onye Cherubini onye obere anyị eso m ndị Christ Embassy onye obere anyị onye ndojem eso m ndị Catholic onye obere anyị alili enwekwa window eso m ndị Methodist onye obere anyị ele ndị ahụ hụrụ Bogar si anyị wụ ndị egwu when up was the land of ele ndị ahụ hụrụ Bogar si anyị wụ ndị egwu anyị gụchadoma ndị mma na-agụgharị mahụ anyị gụchadoma ndị mma na-agụgharị mahụ Bogar Bongo onye egwu ịgwa Chibuzo Eze director anyị na Mega Beat Studio yarị mbụrụla gị mma ọkwasị onye isi aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa onye muzik ọ bụ onye ga-akpọ broda ọkwa ndị isi aka nwa wụrụ mmanụ n'ihi na ochewuru oshi aka ọhụrụ emere na ya so akịkwa broda m otu ihe mkpa aka onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa omeneji ya rịkara gị mma mmadụ ka ị ga-akpọ nwanne onye nwere obi ebere nwanne mmadụ nwanne gị anya bụ iji nwe ibe gị anya elu ụwa ya dịrịla anyị mma onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ nwanne onye nwere obi ebere nwanne mmadụ niile asịrị gwala ndị elu ụwa si anyị nwe shọpụ n'elu ụwa onye asịrị gbakwala ndị elu ụwa si anyị nwe isi ọgụ asịrị gbakụdịkọla ndị elu ụwa si Bogar nwe isi egwu eshilulu fere ụka onye apara ma anya ụmụ igbe eshilulu fere ụka onye apara ma anya ndị nwe mmanụ lee ụmụ igbe ụgbọ si na-eferela n'ụwa o ụmụ igbo ndị kwa ndị eferela n'ụwa o emene lọrịnụ ndị n'elu ụwa mma keme na lọrị ndị elu ụwa mma o ya wuru ihe mega ndụ ụwa mamo asị m ya wuru ihe mega ndụ ụwa mamo ndụbisi nwanne me bemana chi ga-ekpere
si ya nyekwa gị ndụ na rishike nnọnọ milelo anya aya ka onye nwụrụ anwụ mma o agbara nyere nwa aji ọwọ mmọnwụ ya nyere bozoji egbu ya maka nini anụ enwe ọdụ n'elu ụwa achi ya ejegburula ya ijiji asị m ya hụrụ ihe mega ndụ ụwa amamo nwanne gị anya biji enwe ibe gị anya elu ụwa ya dịrịla anyị mma onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ nwanne kamagbala onye nwere obi ebere nwanne mmadụ niile nwanne gị anya biji enwe ibe gị anya elu ụwa ya dịrịla anyị mma onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ nwanne onye nwere obi ebere nwanne mmadụ niile onye agbata obi nwanne gị n'ụwa ụmụ ụwa onye agbata obi kwa nwanne adịdịla ụwa mara na ndụ ụfọdụ eji akpọ nwanne ha n'ụwa ọwụ ndị ha na ya si n'otu afọ ndị ụfọdụ eji akpọ nwanne ha n'ụwa ọ gwụla anyị ike ịma gbasa nwe na ndị bụ otu nne na-anaghị esi n'otu okpuru aka onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa mati mmụọ onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ nwanne ọnwa n'okwele onye nwere obi ebere nwanne mmadụ niile atọni mati mmụọ ọnwa ndị okwele onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ nwanne onye nwere obi ebere nwanne mmadụ niile nwanne gị anya biji nwe ibe gị anya elu ụwa ya dịrịla anyị mma onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa Patrick Akibi onye isi n'aka ya bụrụ mmadụ Managing Director ABC Surgical onye nwere obi ebere Ogbete Main Market n'Enugu no shaking for you onye ashiri gbakpala ndị elu ụwa si anyị nwe isi ọkụ ashiri gbakutikọla ndị mmanụ saboga nwe isi egwu eshililu fero ka onye para manya ndị nwe mmanụ lee ume igbe ụgbọsha ndị firila n'ụwa ndị owere kekwanụ ntị ụgbọsha ndị firila n'ụwa o imene lọrịnụ ndị n'elu ụwa mma jiri anụ n'olugbo geme n'ala ndị elu ụwa mma ya wuru ihe mega ndụ ụwa mamo asị m ya wuru ihe mega ndụ ụwa mamo onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ nwanne onye nwere obi ebere nwanne mmadụ niile nwanne gị anya biji nwe ibe gị anya elu ụwa ya dịrịla anyị mma onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ papa Kenneth Akọbụ onye isi n'aka ya bụrụ mmadụ ka ị ga-akpọ nwanne onye nwere obi ebere nwanne mmadụ niile Canal Motors nwanne mmadụ niile Matthew Nosike nwanne mmadụ niile Chuks metụ nwanne nle Nweziamikedu Treba meje mọnụ Chimobi Oriakụ ekelela m chekọpana eke dị arụ n'ụzọ agba ejayo aganụ m ji ala aba bịakwa ụgwọ isi gị ashimanya terishimen na gị ejere m aba jejilụ nwanyị akpọkwanụ nwada yo aje ejere m aba jejilụ nwanyị akpọkwanụ nwada mayo ajo teriza nwanyị mee emere ndị nene teriza nwanyị mo emekwana gị nene ka akpara terili ejere m aba jejilụ nwanyị akpọkwanụ nwada yo aje teri mama jejilụ nwanyị emekpala n'ụma yo kamada teriza nwanyị mee charugo nwanyị ọmarị mmale teriza nwanyị mo elemukpegbe ume jaga o ejela m aba jem jilo nwanyị akpọkwanụ nwada mayo ajo ejere m aba jejilo nwanyị akpọkwanụ nwada mayo ajo teriza nwanyị mee emekwana gị nene teriza nwanyị mo emekwana gị nene ịmachilula dọrọla nwụma
mano mano adokrala ya mwanji marana ilula dorola mano mano adokrala ya mwanji marana otu mejogo kaprala dijekwano mobida ashimotu mejogo dijekwano mobi kaprala mwane ejere baba jejelo wanyi apapanu mwada atarugo mwanyo marema teri marama teri ahmed mejaga o kamada teri za wanyi me sonya hokara heri na lili enwe papa window e mashilu la doro la mano mano adokrala ya mwanji marana ilu la doro la mano mano adokrala ya mwanji marana otu mejogo kaprala dijekwano mobida ashimodu mejogo dijekwano mobida e masanchere samwagala nerema mama mseme bebiela bam bam echiri na nwagala ne mama amamtangwe mebiela bam bam tai oh warie anwa mama no nenelo yalo oh warie anwa mama no tinelo yalo kamada ejere baba jejelo wanyi papa no mwada yaje nwa boteri ime balama o amam ke me kamada teriza wanyi me emerengi ni atarugo wanyi amare mao ele mu pegwe ume jaga o Esalijeleji bampo, a kidnappers juru na bao, ando buredi sopayao, ande soja bicha no zeba, amamo bamje memeo, iji poro teriza yoboyo na lo wilimo, ewe yo, teri mama, abam samage gale no panu nudo, chai, ejere baba jejelo wanyi papa no mwada yaje, tetemo, tete acharugo wanyi ngaije crunches meje sigini chai teli wanyi mo emerengi nini acharugo wanyi omarema ime balama o ime dolama o teriza wanyi omarema chai telide teriza ime balama o teriza ngaije crunches meje sigini jararusu chai telibo terizi merwala mau terizi mekpala mau amama mo bamje bebe ajarugo mwanya mare male teki alumejeje wala terizi mekpala mau akula mo bam na jebiu na me bamje menu wa terizi merwala no mau akula me bamje mo wa me teriza igula me bu katerire imerwala mau teri mwanyi me teriza ime pala no mau acharugo mwanyo mare mami terizi merwala mau tete me tete marama tete njaije olive meje sigi hijara rosu chai teride hija kongbori chai teride hijara rosu amamo bamje meme bakula me baije dinu